Go, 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 go. Hapụ m aka na. I should leave you aka kwa. Chief Imo, hapụ gị aka. Chief Imo, hapụ gị aka. Today you will know that I'm a wicked lawyer. M na-agbasịkwa gị ọgwụ o. But if you dare it, only my hyphen, only my curriculum. Mmege mege sign akwụkwọ n'aha gị. You will remain in custody of London police until the next century. Move it. Agụ okpu adịghị n'isi ka m na-akwanye ugwu. Agụ okpu adịghị n'isi ka m na-akwanye ugwu. Kwapụrụ m ugo. Wepụ ugo ahụ, kwanyere m Ihe mere gị na ihe mere gị. Kwanyere m coat of arm, kwapụ ugo. Chief Imo. Kwapụ ugo. Chief Imo, excuse Ungrateful. Barrister himself. Eh, nna m. My lordship. Yes, yeah, my dear. Biko, olee my brother mere gị? This boy here is very cunning. He is very, very asundarious. Oh. Very, very asundarious and humanitarian imbecility. Jesus Christ. How dare him? Eh? Kedu ihe o mere nụ? 11th of June 2022 is a day that all the Igbo people have set aside. Onye ọbụla bụ nwa afọ Nigeria, onye ọbụla bụ nwa afọ Africa, onye ọbụla ihe ọma na-adị mma have set out that very day in the honor of Chief Imo and Sister Maggie in London and with other prominent comedians and musicians. We are coming to London to make people happy. But where can this nincompoop who live in Sudan, Sudan, London? And I agree about ticket. Yes, no. That ya gaji ọrụ. He has a job. Ya ahụ na miss ọrụ that very evening. Ya ga miss £100. Ho! Imagine Ndị Igbo. Ndị onye Igbo ibe ya. Ndị Igbo. Hey! Onwebedo onye na-agbabeghị ticket. All the families, ndị family na-agba, ndị nne na-agba ticket, ndị nna na-agba, ụmụ okorobịa na-agba. Ya wuru this nincompoop onye na-agada agba ticket o ji bịa ọ ga-eji bịa nwere aṅụrị. Ọ bụghị na asịkwa ya bịa arụ ọ bụ just come and have fun and release yourself from stress. Ya jụ. The same thing m mere na ka m ga-eme anybody wey no come that show. I no dey laugh o. I no dey beg again. I don beg too much. I see say begging is no longer working. I am going to take it by force because the Bible say the kingdom of God suffereth violence, and the violent taketh it by force. Ọ violent or violent? Oh, come on, one five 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 between ha abụọ. So this nincompoop is going to be under my custody. Ma ọrụ ọ ga-arụ from now till that time over, that very day ọ ga-agba ticket, agba ya by force. Nna, nwekwana ịgba ticket, gbanụ ticket na. Na-aga n'ọrụ na m na-aga ọrụ. Ị na-aga ọrụ. Ị na-aga ọrụ. Agụ okpu a ka m na-akwanyere ugwu o. Emekwara m trouser. Don't worry. I will tell you that I have my characteristics. Mmege mege nwee ego. Oh shit. Iji m egwu egwu. 11th of June. Only that date. Ana m anago 2 days out of it. Only 11th of June. Ga-ejo. Ị nọkwa na London. London ị na-amaghị otu i siri bịa ya. Chineke mere amagọ ekpere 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 ma iji bịa ebe. Bịa leta nwanne gị. Come and be with your brother. Ọ bụ ihe ọjọọ. Ọrụ mgbe m nwụrụ na gị gị nọrọ ebe ahụ eti gị postuo ya. Hey, oh, Chief Imo this, Sister Maggie that. Now I am coming to your doorstep. Ka awụzikwa ka ị ga-awọcha awọcha. Bịa bịa lele Chief Imo. Gị ga-ele m na ndụ n'ọnwụ ka ị ga-ele m. Onye obi akpọ. Wicked generation. Barrister, kpọrọ ya gawa. Let the law take its course. Law ewere egwele course ya ewere lekwe the course here. Ewere the course. Law ya tie n'aka. The lawyer have taken his course. Ọ bụ onye. Ọ my course. Biko gawa nna. Ka agbazi ọfụma. Gawa Ndị nna. Igbo eji ihe ha ngwa get ready.